onye hapụrụ omenala be nna ya wee mewe omenala ndị ọzọ, ọ ga-aga n'ihu ka ọ gaghị aga n'ihu? O nwere ọtụtụ n'ime anyị na-aghọtaghị ihe a na-akpọ omenala. Omenala asịghị gị gbuo mmadụ. Omenala asịghị gị nara mmadụ ibe gị ihe ya n'ike. Omenala asịghị gị muvuo gawa n'ụlọ ikpe jee gbaa amasị because of mperi ị ga-erite. Omenala asịghị gị na gị pụta gị chọrọ nwoke ajọ ọnwụ, gị chọrọ nwaanyị ajọ ọnwụ. Omenala asịghị gị ihu ebe eziokwu dị gị gbafere. Ọ bụ ihe ọ gwara ya. Ma n'ụbọchị nke tata, ọtụtụ nwoke ma nwaanyị na-akpọ aha nke Chukwu Okike Abịama bụ ebe ndụ bidoro na ebe ndụ jedobere, mana ya amaghị ihe anyị na-akpọ. Ọtụtụ n'ime anyị nọ ebe a na ụmụnne ha nọcha n'iro. Ọtụtụ n'ime anyị nọ ebe a na nwunye ha nọcha n'iro. Ọtụtụ n'ime anyị nọ ebe a na di ha nọcha n'iro. Ọtụtụ n'ime anyị nọ ebe a ha na ụmụnna ha adịghị mma. Ọtụtụ bụ gịnị? Ụfọdụ na-aza eze onye agwana. Mana onye nọ n'elu ụwa tata, ma ị nweghị onye ndụmọdụ, ị nweghị onye ị na-eweta ndụmọdụ ya, mmadụ 10 dụọ gị ndụmọdụ, esi nọ nke ikwu na ya ga-abanyere gị, onye ahụ awụọ n'onwe ya n'ala. Ọ dị ka gịnị? Ọ bụ egwere egwe a ga-eji wee sie ofe. Ana oyi ogide mere na ọkụkọ ji wee kwuo si na ọkụkọ eyi ofogo n'isi. Mmadụ Chineke kere gịnị ya ga-enye gị okwu ndụmọdụ, mana enyechaa gị okwu ndụmọdụ, adụ mmadụ 15 nye gị okwu ndụmọdụ, o nwere ike ịghọta nke mmadụ 4, nke ndị ọzọ agaghị abara gị uru. Merenụ ndị Igbo ji kwuo kwasị n'aka nri kwuo aka ekpe, aka ekpe kwuo aka nri. Maka na onwe onye gasị na onwe ya zuru ya. Ibi mma mụwa n'ebe a maka ọmụ bụ mama ndị iberibe n'ụwa niile, mana onwe m ezuru m, amachasịghị m ihe. Ọkụkụ wee kwuo okwu kwuo sị na ihe mere na ọ na-awụ anwụnatụ ya n'ezinụlọ ọzọ ebe ya amaghị, ya eme gịnị? Ya ewere ofe ọkpa were nọdụ, maka na ọ maghị nke ga-abịa ịba ya ọgụ. Ọkụkọ nọ n'ezinụlọ a nwere ike bịa ba ya ọgụ, nkịta nọ n'ezinụlọ a ga-aba ya ọgụ. Gịnị mere ihe ndị dị ona ji wee dị? Mere na ụfọdụ kwuru okwu sị na ụmụnna nwezuo akụ, iro na-asị ana, iro na-asị enweghị ike n'ana, maka ọ dịwara mgbe gboo. Ọsọkwa ụmụnna niile nwezuo akụ, ọ nweghị ihe ga-eme ka iro na-asị na inu ahụ o wepụrụ ihe akpị nkịta wee bata n'ime ya. Iro na-asị agaghị eji wee na achọ m ka nwanne m kara m. Ana ihe ọbụla nwanne m na-eme, enwe m ike ebe m ga-ekwutere ya ọnụ ya mbụ ya ebubo, enwe m ike isi na onye ọgwụ ego, mana mụnwa na-akọchi onye ọgwụ ego ama anụ ihe mee na m agwọtabeghị nke m ka ndị ka nwanne m ahụ ọ ka nkara ya. Onye na-enye onyinye n'elu ụwa bụ Chineke, ebe ike bidoro na ebe ike jedobere. Onyinye Chineke nyere mmadụ ọ dị ka mmiri, maka na mmiri si na ọ bụrụ na akpasuo ya iwe, ya bịa ya akwakara ma ụlọ kwara ihe niile wuwo, maka na mmiri ka ihe ọbụla wee sie ike. Merenu ọ na-abụ ide bịa obuo ngwongwo niile dị isi ana ya ahụ ya. Mmiri karịrị mmadụ ike, mụọ nwe mmiri ekene nge. Wee na-ekwu okwu n'ụbọchị nke tata n'aha nke Chukwu Okike Abịama, na-abụghị n'aha m, maka ihe ọbụla mmadụ na-eme n'ụwa ma ị naghị akpọ Chineke, onwe ebe iji azụ aga. Maka o nwere ihe na-ada ajụ mmadụ, ọmụ kere onwe m, kedu ihe m ga-eji zụọ ụwa azụ? Enweghị m ikikere ịzụ ụwa azụ, maka ọ bụ mụ kere onwe m. Njukwu onwe m ọzọ si onye kere m. O nwere ndị gụrụ si Chukwu kere mụ, anọ Chukwu kere m, mana Chineke kere mụ n'ụlọ onwe bụ onye hụnụbere ya anya.
mana enwekwere ndị amụma na-ebu amụma ma ha ahụgo Chineke anya, mana mmiri enwere ụwa niile si na ya ahụbe Chineke anya. Nwere ndị ọdịnala ị na-abata na be ya o bugoro gị amasị gị na ọgaranya ahụ gị niile, mana o nwere ihe m chọrọ ime ka ọ maka unu mata. M ga na-ekwu okwu a na-ebusi ike onwe ihe mmadụ ga-emenwu site n'ike nke Chineke na-abụ n'ike nke m. Onye na-eburu gị ama gị na enu gị na ego, ọ gwakwara gị ihe ị ga-eme ka ego ahụ ọ na-akpa afọ apụta, ka ọ ire nke ọ na-edecha nke ọ ga-edenata gị nke iji na akpati na nke ya wụ ire ọ na-edechasịrị gị.